Igbo ekene m unu. Ọmụa bụ Ayaka Junior Sunday Okona ozoemna nsugbe were ma ọbọ n'aka n'egwu a kwesị m gaa n'iru asị m ka anyị mara ibe na-eme n'ebe ọma mbala nọ na ọ ga-adịrị Igbo mma na Igbo bụ isi Naịjirịa niile. Ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mara ibe ga-eme echi. Kedu ihe na-esele esu n'ọma mbala? Ka anyị kwado esu ka anyị dokwa ọma mbala. Nne m echi nwanne m Anambra steeti bụ isi ka anyị kwado esu na Anambra bụ isi ọnọdụ mara ibe na-eme. na Anambra ka esi weta Ebonyi steeti Ka anyị kwado esu na Anambra ka esi weta Abakaliki mara echi nwanne na Anambra ka esi weta Enugu ka anyị kwado esu na Anambra ka esi weta Imo ka anyị mara ibe na-eme. na Anambra ka esi weta Abia steeti Ka anyị kwado esu siti ka ọnụ ka Anambra wee mara ibe ga-eme echi. ụfọdụ asịsị nne na esiri Anambra Ka anyị kwado esu ka anyị dokwa ọma ndị Igbo ndị na-agụ histri mara echi nwanne m. unu cheta mgbe ji na iwe obodo na-achị anyị Ka anyị kwado esu ka anyị dozie ọ bụ ji na ikele anyị mara ibe na-eme. anyị bụ Igbo wee gbasasịa n'ovu n'ovu Ka anyị kwado esu ka anyị dozie ka anyị kwado Anambra mara echi nwanne. sọsọ na Anambra steeti dike m Ka anyị kwado esu anyị ji ovu kọpụ ala mmanya mara ibe na-eme. ovu kọpụ ka anyị ji aṅụ mmanya n'Igbo be anyị Ka anyị kwado esu ka anyị dozie ọma ovu ibe ka anyị ji eri mara nri ibe ga-eme echi. ovu efele ka anyị bụ ọma mbala ji eri nri Ka anyị kwado esu ka anyị dokwa ọma kedu ibe na-ese ka anyị okwu mara echi nwanne m. kedu ibe na-esele esu n'ọma mbala ya Ka anyị kwado esu ka anyị dozie ma ọma n'ebe numa na enugo mara ibe na-eme. ebe numa na ịba Anambra bụ isi Ka anyị kwado esu ka ya anyị na-eje dozie ọma nya bụ eje dị mara echi nwanne m. onye nne ya na-egbu egburu ga-egbu egburu n'ụwa Ka anyị kwado esu onye nne ya na-egbu isi anụ ga-egbu isi anụ mara ibe na-eme. o wute m na ọnwa egwu godi ma egwu otu Ka anyị kwado esu first billionaire in Africa mara ibe ga-eme echi. ọ bụ Saluwis Ojukwu onye Nnewi Ka anyị kwado esu eke ka eji wee go moto gboo mara echi nwanne m. moto ka eji gbuere igwe na Elizabeth Ka anyị kwado esu mgbe ọ bịa Naijiria ọma mbala ụmụnne m mara ibe na-eme. dịka eji si na ịba ọma mbala bụ ile Ka anyị kwado esu ụmụnne m ọma mbala anyị bụ Igbo mara echi nwanne m. ka atụkọta uche mara ibe anyị ga-eme n'ala Igbo Ka anyị kwado esu Yoruba nwee Nadako mara ibe na-eme. Hausa nwee Boko Haram Ka anyị kwado esu anyị bụ ndị Igbo anyị nwere bakasị mara ibe ga-eme echi. anyị nwekwuru no gọọmenti n'ugwu Ka anyị kwado esu mana ibe ugwu ka anyị jee n'ugwu mara echi nwanne m. ka anyị jee n'ugwu ka anyị mara ibe na-eme n'ugwu Ka anyị kwado esu maka na onye gburu nwanne ya n'uwe mara gburu ibe na-eme. ka nkene nnekwu odogwu Ka anyị kwado esu ọ bụ onye ọma mbala mgbọrọgwụ Anambra mara echi nwanne m. Honorable Tony Nwoye Nsugbe ka isi wee bịa Ka anyị kwado esu ka anyị dozie agbado oge ọgbana ị ga-achị mara ibe na-eme. ebe na umeanụ odogwu dike na ihe achị Ka Anambra anyị kwado esu ka anyị dozie ọma mbala ekwe Nnamdị Kalụ mara ibe ga-eme echi. ka anyị bụ Igbo gbado Nnamdị Kalụ ọba n'ụwa Ka anyị kwado esu n'ogwe si ya n'odolu ọnọdụ mara Ojukwu echi nwanne m. enyerie 60 billion pounds ọjụọ Ka anyị kwado esu enyerie 60 billion pounds mara ọjụọ ibe na-eme. si na onwere ibe eji nye bụ ego eme n'ụwa Enugu Ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala Nnamdị Kalụ mara echi nwanne m. nye bụ Chineke ndị Igbo anyị nwere n'ụwa Ka anyị kwado esu ụmụnne m ọma mbala ga-enyere ya mara aka ibe na-eme. ọtụtụ nzu Aguleri so Nnamdị Ka anyị akpagharị kwado esu alụsị ọma mbala esu na ọma mbala solu Nnamdị Kalụ n'elu ụwa gaba n'iru Ka anyị kwado esu ebe numa na ndị bụ Igbo ga-enwe mmeri mara echi nwanne m. o nwere onye ga-eti ibe n'elu ụwa si ebe na-akwa Ka anyị kwado esu etila anyị ibe si anyị ebe na-akwa mara ibe na-eme. iwu ndị bụ ohu adịrị egbu emo Ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ụmụnne m ka anyị mara echi nwanne m. mụba ala ya uju obi m ka m na-ekwu Ka anyị kwado esu ọnwa egwu gosi eme na-esugbo mara ibe na-eme.
ozoemna nsugbe ekwu ketelu nye bụ okwu ụmụnne m Ayaka kwugidere okwu nwa wee nwụrụ ugbo wee jụọ kedu mgbe oge bi kịta nwade tiri sit at home ka enwere Igbo na-eme n'Imo ma Abakaliki ma Ebonyi steeti Enugu ma Abịa anyị ncha niile bụ nwanne ma Enugu steeti anyị ncha agwa n'ovu ụmụnne m ka nkenekwa ezigbo oyi na-agba mbọ ọ bụ onye kedu onye ị na-ekwu ọvọ nsugbe niile ọvọ na nsugbe KCM ibutere ike ka ike KCM ọvọ nsugbe niile KCM onye agbala agbọ nsugbe ike bichiri ezi ego gị karịrị ezi ịgbata 1 billion pounds wee nyere aka ọvọ nsugbe ọvọ goibive egwu ji eti egwu n'elu ụwa talent bụ westi anyị bụ ndị egwu anyị bụ ndị egwu na-ata ahụhụ ka m chọba oyi mụ ka m jee na ndị mmiri o ka m gboo nne nwanyị ndị mmiri Ala Nazu nwanne nwanyị ndị mmiri nnekwu eze nwanyị ndị mmiri nne na-enye nwa nne na-enye ego nne na-enye dọla nne na-enye paụns nne na-enye euro nnekwu eze nwanyị Ala Nazu nwa ide-ebute agụ mama ide-ebute agụ nne nwanyị ndị mmiri obute odogwu obute dịka ọzọ ma bịara kedu nọ n'isi gị n'elu ụwa ka njụa ọ bụ Chizọba alụsi egwu global Chizọba na-egwu ga-ewugo ụwa niile Chizọba agụ nyebe gị nsogbu agụ bido gboo wee nyebe gị nsogbu n'egwu emesie nne gị bute eze nwanyị nne gị wee bute eze nwanyị nne mmiri wee mee gịnị kpọrọ eze nwanyị anụghị ata nne gị wee n'anya n'ụwa Enugu fụ na nsogbu karịrị gị arụ polisi kpụrụ ga-echi n'elu wee nata nwanne emesie kpụrụ moto pụọ inwe accident odogwu n'elu ụwa mesie dere gwegwuo ma na ọkada ọ bụla eze nwanyị nne mmiri na-enye gị ibe o na-enye gị saịdị n'elu ụwa ka ibido Chizọba alụsi egwu global gaba n'iru dike eze nwanyị kwu dike n'ego gị ga-abụ orimiri n'ugo mekwe ndị nọ n'eze nwanyị nne Ala Nazu nwa nne eze nwanyị mama ibe niile nọ na nne eze nwanyị Ala Nazu chiegwu dike n'ibu nwa ọgaranya chiedu isi udo ọkpọkaji chiedu dike ije nwa ọgaranya odogwu ije nwa ọgaranya n'ike n'elu chiedu onye Aguleri dike chiedu dị na nwa mmanụ ego fụrụ gị n'anya iso na nne eze nwanyị Ala Nazu nwa ego gị ga-abụ n'ego orimiri mụbala ya ego m ga-abụ orimiri ka nke na Adobe Gilbert adụmụ ịsagba Adamagụ agbala n'aka ibi ya ịlụsịrị ụlọ Lukwestọ ebe ga-azụ ahịa ịbụla sodidiri mere mmadụ Adobe nne m na ịmalụ mma ikele ịmụ nwa mụta onyinye Chukwu
Princess Ada na-ede mma anyị kwado eso Onyinye Chukwu Ezinne na-ede mma malechi nwanne m ọnwụ egwu gị gburu nwa eze abalị n'aba anyị kwado eso onye gba nsugbe dike oge nọ n'ụmụ mali ibe na-eme gbala enyi ọgwụ na mmụọ ka ị gbaa na ndụ anyị kwado eso kedu ajụ eji ebu osu nwanyị eji ajụ eji ebu osu n'ụmụ mgboko akụ atụ egwu Chibuike Eziagwụlụ n'igbulu ozu ịdị na nwa dike mego Chinezu Eziagwụlụ bịa n'ụlọ ịgba mmụọ akụ atụ egwu dike ịkarịgo shọkị ịdị na-agba bukelewu Chinedu nwoke nwa na igwe ego See mighty bịa See mighty onye ụkpọ bịa n'aligo onye ọmụọ See mighty onye ọmụọ bịa mụ na gị bụ See mighty mụ na gị dị ọbara okwe See mighty anyị kenele gị eberebe na-egburo na nkịtị ebulu osisi dọgburu iru a na-akọrọ udele chọrọ ebe ọ ga-eri ozu eri ibi die na nwa mma abịa osoweli iwu nsugbe bịa rụ ịgba mmụọ onye amagụ nsugbe katapila masta bịa anụ aligo nwanne m kedu ori ego na uke ego alati nsugbe onogo ori ego na igwele agụ ego onye amagụ nsugbe onogo ori ego metụ ụwa mmalị alati nsugbe anyị kenelu gị ata eze nsugbe alụsi ego ka mgbava Chinedu nna gboo oji ọkụkụ eme ọgọ ịgwalụ nna gị ịgwasịa nna gị dike na ị ga-akwata ihe ọma Chinedu nna gboo oji chikin eme ọgọ mbọsị ịgwalụ nna gị 500 chikin ka ikele onye ọfụma n'ovu dike ibe niile bịa be gị n'ụwa riri ile ka mkpovi ide ihe odogwu nwa Nzedịigwe nke Nsugbe anyị kelelu gị Nzedịigwe ọbala tụle nwa dibịa alụsị Nzedịigwe odogwu dike dibịa nwalụ gị onye ọbịa ntakụma na anyị kelelu gị akụdede mụlụmụlụ odogwu na Thailand odogwu ike ka ike ije Thailand n'elu ụwa kpata ego igwe ka njebe ọba inugo ka nlu ọba ka nzute eze amoosu ọbara tule na-ebu ọbara ọra akwa dawala akị na ọba akwa na isi gị chalụ ka akwụ akwa isi gị chalụ ka akwụ and isi gị niile bụ sogodu n'ụwa ego dọ na buutu akwa adreesị ndị ọba niile obichili ezi na ọba udobi imela alụsị m akwa ọgbala ọtọ akwa agbakwulu ni niile ibusa arụ ozu nwụla wutu ya kwụ ọtọ alụsị eze ọcha alụsị tụrụ ugo na nwa alụsị gbala oge alụsị gbọlụ nkụ ọnụ ma jụrụ arụ agwadawala akị bịa melụ m ọgụ akwa anya fụghị n'elu ụwa kwụsị ahụhụ akwa abịa n'Igbo be anyị ọjị bụ Jizọs Kraịst ndị Igbo gị bụ Chukwu Igbo niile alụsị egwu Jizọs Ụmụeri alụsị egwu global okwu na ọnwụ ya egbu gị egbu ndị ilo gị
alụsị egwu glova wuru iyi n'isi gị si na gị bụ akwa ga-adị ndụ wee ka nka agwadawala gị alụsị iyi na rọba udo ijela mụ ichi kene gị anyị nọ na studio na ya n'elu wee dozie egwu ọ bụ ijela mụ ichi na-alụ egwu ụwa akwa akwadawala gị akwa isi mụ kenelu gị Johnson no money ụmụaka nne nwanyị ụmụaka chukwu nyela wele nwa na-akọlụ mba omee nwa na-akọlụ mba omee Justin mmanụ bịa n'aligo akwadawala gị onye ọba bịa nwanne kuba na-abịa akwa n'ọba akwa kedu mbọsị mma afụ gị anya akwa mfụ gị anya n'elu ụwa akwa ibu ugogbe eji afụ ụzọ imela onye nwụrụ anwụ ije na mmụọ n'elu ụwa ma onye nwụrụ anwụ okwunye akwa na ị na-eme dibịa dị n'ụdị akwa na ịkarịsị akwatiwala gị akwa obele nwa na anyị nyelu gị ahụ ka nkene anaghị ọnụ ụgwọ o mesili obu mbọsị nwa m onye alọ London udogwu na South Africa ka nkene ovu nwa na ojoto ovu nwa na ojoto odogwu ovu nwa ego gị karịla akarị ka nkenekwu odogwu onye ka nwakubue nwa na ya eze n'uke onye ka nwakubue obele nwa na ya eze n'uke ka nkenekwu ọ bụ onye kedu onye na-ekwu ojiba nsugbe n'ime ojiba onye amụmụ na nsugbe eze dibịa dike na-ede mma ọ sị ka nkene ndị klọb ibe mara eziokwu onye nkwele bịa ọbara tụle na-ebu ọbara ibe na nkwele ibe mara eziokwu dike ma na-aka azụ dị n'ime ihe ojiba nsugbe odogwu dibịa malite n'ụwa ị na-agwọsụ ọbara ọra dagwasi enyi sọpọtị iwu efu odogwu na anyị ikenere nwa ka nwa dike na-egbu mmụọ ụmụaka nne nwanyị ọbịakene ụmụaka nne nwanyị banja na-eme ọfụma ọ bụrụ na 1 million unu ga-enwe 60 billion maka unu nwe ego n'elu ụwa nkwụsị ahụhụ eberebe egbue nkịta nwere ọdụdụ mana na-eje ọdụdụ ka mgbọbọ ọhịa mụ shagi ichie mmenaka ya onye ụmụ ịsagba onye amagụ nsogbu odogwu chiedu palat odogwu nwa chi na-emelụ chi gị melụ gị odogwu palata onye amagụ na anyị ọgịrịga wọrọ gị n'elu ụwa ịlụọ n'elu ka ikene chiedu ọzọ ego odogwu na Malaysia ọzọ ego na-ekpala elise nwoke malụ maka nwanyị odogwu ibe ji wee malụ gị building materials ka ị na-ele
ma security dogs maka usu n'iji ya n'aka ibe gbasara ụlọ na ka iji eme ngozi onye mbosi isi odogwu igwelu Jizọba ngwa alụsi egwu global si na motie nọ n'ezi Jizọba si ka ya ka kene gị alaye Igbo bụ alaye otemene nsugbe bụ ma alaye na June 12 1993 mgbe a na-agbọsị Abịọla gbasọsọ Abịọla gbọsọ maka Sena gbọsị anyị gbagbuọsọ alaye ọkwa mmadụ bụ alaye ka mgbọba odogwu anụ dị na mkpu n'ogidi Wilfred Nwajụ onye ike nga n'ogidi onye ike nga ogidi bịa nụ ịgbamuo ka ikenechi wụbọnụ mba ezu ogudu odogwu igwe na-ese na anyị ikenelugio nwata wụbọnụ mba ezu ududu odogwu ezu ududu mmanwụ ọgwụ na-adọ na nteje ijele na-ekene gị maịtị odogwu ọgwụ papa ọgwụ pakiri begide n'ụwa dike maịtị odogwu nwoke malụ maka nwanyị ọbala tụle na-ebu ọbala ọra dike maịtị ọgwụ eke na anyị kenelu gị Thunder Triple Thunder ị na-agba n'ikuku imugo maịtị mabụ maịtị dike ọgwụ na-adọ dike na-ekpali maịtị onye obodo bịara na nke gị n'ụwa enwe ego maịtị si mụ kenelu ya odogwu Ikechukwu nwe chesona onye amụma onye lụọ ụka oji obejilegbu ayọn Victor Nwante ji oji obejilegbu igwe odogwu Ikechukwu nwe chesona n'ịbụ onye amụma oji mmiri agwọ ya bịa nụ ịgbamụọ ka mgbozi Ikeji nwaka mmanwụ Ikeji gwuru dike si n'ike dị n'ekpele Ikeji nwaka mma onye amụmụ mwe onye mgbu Igbo maara dike na-ekarị shọkị Ikeji nwaka mma kpọkịrịkpọ n'iso na mmụọ ka ikene nwunye Jizọba ugobelu n'ọjị nwunye alụsi ego global na dị ikenelu gị ebelebelu ụmụ eri mma ị ga-amụ eke mụ orio mụ afọ enugo mụọ na nkwọ mmegwu nne na-ede mma onye nụrụ ezigbo nwaanyị ka ibe na-agala ọfụma ajọ nwaanyị na-egbu mmadụ Chukwu nyelu Jizọba ebele n'ọrụ ibe Chukwu ya eme Chukwu nyeke na anyị ndụ na-arụ isi ike Honorable Tony Nwoye ị ga-achị iri Anambra steeti Enugu ijesie sineti ị ga-achị Anambra maka na ka inyelu ndị mmadụ erike ka mgbe sineti Obi Igbo Eke ụba na-esokwu na nsugbe niile ụba Chivalvotus Obi Igbo Eke ikele ịnụ nwaanyị naba ọkada Enugu wee lute masị nwa David ụba nsugbe ụba na-ekarịrị shọkị ụba ibu ụzọ je House of Rep wee jee sineti
ka anyị kwado esu Sinetọ Obi Igbo Eke ugwu na-amị amị mmalụ ihe na-eme ogene mgbe na-abụ n'Abuja dike m ka anyị kwado esu Nsugbe nwere iwe ka nkene Pita mmalụ echi nwanne Pita ịnọ Lagos Caterpillar Master ka anyị kwado esu ọgịrịga wọgị na Germany n'elu ụwa mmalụ ihe na-eme wee tụọ Caterpillar n'elu ụwa yala ka yala anyị kwado esu gị nwe vintage hotel na Lagos mmalụ ihe ga-eme biko onye amagụ Nsugbe bịanụ ịgbamụọ ka anyị kwado esu ka anyị dokwa ọma ọnwetaghị na Obiakọ echi nwanne m Obiakọ Mgbeze Obiakọ bịanụ Aligo ka anyị kwado esu ọnwa Obi Japan dị ọnwa mmalụ ihe na-eme ọnwa Zion Obiakọ na anyị kenelu gị ka anyị kwado esu ọzọwalụ n'aba mmalụ echi nwanne Chinedu Malaysia na anyị kenelu ka gị anyị kwado esu onye bụ chi ọzọwalụ ọna mmalụ ihe na-eme ọrụ nna gị bụ ogbugbu abaghị ka anyị n'ụlọ kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ ihe ga-eme echi ka anyị kwado esu ọfọma chi eji ọma mbụlụ mmalụ echi nwanne m ọ bụ laptọpụ ka ị na-ele mbọsị bulugboo ka anyị kwado esu ọfọma odogwu ọma mbụrụ isi agụ mmalụ ihe na-eme onye Aguleri bịanụ Aligo dike m ka anyị kwado esu agwalụ mba na Aguleri bụ isi ije mmalụ echi nwanne Jizọba sị ka anyị kene gị ka anyị kwado esu ka anyị dozie ọma iso n'ụmụaka nne nwanyị ihe na-eme maka ibe so n'ụmụaka nne nwanyị na-enwe ka anyị ego kwado esu mụtakwuo nwa ọ bụrụ ọgwụ ego mmalụ ihe ga-eme echi nke nwa bụ natalụ chi chikwunelu n'aka dike m ka anyị kwado esu ka anyị dokwa ọma mbala ka anyị mmalụ echi nwanne m ewu nne m degwurube nne m ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ ihe na-eme ọnwụ egwu gozi emene Nsugbe ọna ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ echi nwanne tupu ozi emene na ka anyị kwado esu o nyelu m egwu n'aka o nyelu m ọvọ ihe na-eme o nyelu m ọvọ m mejibido ije n'ụwa ka anyị kwado esu ka anyị kene nwunye ozi emene Nsugbe ka anyị mmalụ ihe ga-eme echi Madam Krismas mama na anyị kene ka anyị kwado esu ka anyị dokwa ọma mbala ka anyị mmalụ echi nwanne m otu esi nye m ọvọ ka esi nye alụsi egwu m were kwado esu Chizọba ọgbatụrụ enyi nyere ọvọ n'aka mmalụ ihe na-eme si awaba na o nwere ọdịda ma korikori ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ echi nwanne anyị ga-eji egwu ụwa dị obodo oyibo ka anyị kwado esu ka anyị dozie ọma ka mbala mgbe Emeka Mọga mmalụ ihe na-eme Emeka nwa ọgwụ eji ọvọ ka anyị kwado esu ọ dị ka anwụ na anwụ n'ụmụ ogbu ọka mmalụ ihe ga-eme si Emeka Mọga rụbụ ibe ji mote ma amala korikori ka anyị kwado esu ka anyị dokwa ọma ọyịm Ikenga n'Ọka mmalụ echi nwanne m Ikenga Ọka ị na Spen wee biri anyị kwado esu Ikenga n'Ọka bịa melụ ma amala nke mmalụ ihe na-eme ga gwala ozi emere Nsugbe na-ebiala Enugbo ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ echi nwanne ka mgbe omeke nne ya isi ebunu ka anyị kwado esu isi eburu n'ụmụ mgboko omeka nne ya mmalụ ihe na-eme ka mgbọva Galadima ka anyị kwado esu Galadima dozie ọma mbala iso n'egwu mmalụ ihe ga-eme echi nne m okwu ichigbe nne m ka anyị kwado esu ka anyị dokwa ọma mbala ka anyị mmalụ echi nwanne m ka ihe na-esela ezu n'ọma mbala ka anyị kwado esu ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ ihe na-eme kedu ihe na-esela ezu n'ọma mbala ka anyị kwado esu ka anyị dozie ọma ka nne m mgbe ọgọ mmalụ echi nwanne mgbe ọgọ anamụ ka o si wee bịa ije ka anyị kwado esu mgbe ọgọ mana ọ nụrụ di ka anyị mmalụ ihe na-eme mgbe ọgọ bụ onye na ndụ ụgbala isi oye ka anyị kwado esu dibịa malụ mgbe ọgọ eze nwaanyị ndị mmalụ mmiri ihe ga-eme nne m mgbe ọgọ nyere ụmụaka na dibịa malụ gị n'ụwa ka anyị kwado esu ikele n'ụdị wee nụọ odogwu anam ka anyị mmalụ echi nwanne m mgbe ọgọ nne m o na-ekala aka ka anyị kwado esu ọ dị nkenke m ile mgbe ọgọ mmalụ ihe na-eme onye ijelu na mmiri ga-abụ nnekwu ọgaranya ka anyị kwado esu mgbe ọgọ ka anyị dozie ọma mbala mgbe ọgọ mmalụ echi nwanne ka anyị kene nnegwu odogwu ka anyị kwado
Olisa Chukwu ọgịrịga wọrọ gị ị naba be John n'elu ụwa wee kpata ego ị na-atụ moto ịkpọta ndị spọta Olisa Chukwu dịka bịanụ ịgbamọ Chizoba kenele gị alụsị egwu global sị ka anyị kene gị Olisa Chukwu ịma na ịbụ eze onye nne bụ eze ga-abụ eze n'ụwa Olisa Chukwu ya enye gị ndụ na arụ isi ike tile ego wee nyele ego n'ụwa gị Olisa Chukwu onye mposi izizi odogwu dịka iji odogwu ebe numa na Chukwu hụrụ gị n'anya ka nkene nnekwu odogwu ọ bụ onye Akudo n'ọsụ Akudo ọsụ ụbụlụ odogwu nwanne olu orie n'ọsụ ụbụlụ Akudo n'ịkpala ego gbogbo Akudo ya mere ma amala nke Chizoba alụsị egwu global sị ka ikene gị ostamolo okwu Akudo n'ọsụ ụbụlụ ostamolo okwu na ịgara shọkịdike onye udo Akudo n'ọsụ ụbụlụ ị na-atụ stainless door ị na-atụkwu security dogs and the accused akụsu ọnụ ibe niile ji alụ ụlọ onye chọọ gị ọgba gị n'aka akụsu ọnụ bịa meli ma amala nke m Akudo agụse n'ọsụ bụrụ agụirogo onye ilo osowe nwanne kwu n'ọsụ Akudo ego gị gara shọkịrị Akudo na-eme ka isi eme ejikwana n'onye ime logo cheto ka ihe rimezi ọkọ ọzọ Akudo gị na chi gị na-adị na mma ihe ekwu ya lụsi egwu moto igwe mụbaala ya Akudo ego gị karịrị aja ibute moto na-abụ alụsị egwu global bulovu n'elu ụwa mbulo Akudo chuya enye gị ndụ na arụ isi ike tile ego n'elu ụwa nyele ego CEO dike na anyị ikene Jesimo Enterprises Nigeria Limited stainless gate ka ị na-alụ Akudo stainless gate ka eji malụ gị wee bata nke gị n'elu ụwa kwụsị alụ ị na-achụ ụlọ mma Akudo ibe niile ji alụ ụlọ niile eleva ncha Prisi Emeka nnọnye ọzọ chi na-akụ eze onowu itebu m niile ọgịrịga wọlụ gị golu benza wee gbaba onowu n'India bịa bịa nụ ịgbamọ onye udo ka nkenekwu Chinedu Chukwu na anyị gbakwalụ gị Nwachukwu nne ya Edusmon n'India bịanụ ịgbamọ ọgịrịga wọ gị na India n'elu ụwa akpata ego ndị eze nwaanyị Ala Nazu
ka anyị dozie ọma nneze nwanyị mama mmalụ ibe ga-eme onye bụ nne nọ na nneze nwanyị ga-enwe ego ka anyị kwado esu ka anyị dokwa ọma mbala ka anyị gbala echi nwanne m chigozie chukwu ka anyị kwado esu mmiri na-arị ugwu onye ụmụ ịsagba mmalụ ibe na-eme gozie otu oke eji elu ihe mmiri ka anyị kwado esu ọ bịakwute gị n'elu ụwa ikechie mmiri ka anyị gbala echi nwanne onye magụ nsugbe bịa n'ọlịgo ka anyị kwado esu ka mgbọ nsamina alụsi ogwugwu odogwu ibe na-eme alụsi ogwugwu amagụ bịa n'ịgba nsamina ka anyị kwado esu ịma na onye bụ alụsi nwere nsọ mmalụ ibe ga-eme n'ibe bụ alụsi n'elu ụwa alụ na nsọ ka anyị kwado esu ka anyị dokwa ọma mbala ka anyị gbala echi nwanne m chukwu ga-enye anyị ndụ na arụ isi ike ka anyị kwado esu ụna ka anyị dozie ọma mbala ka anyị mmalụ ibe na-eme ka anyị jee kwado otu Anambra ga-esi dị mma ka anyị kwado esu ụmụnne m dozie ọma mbala anyị bụ ọma mbala echi nwanne m highlifeng.com